imena n'isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị. Na mmemme a, anyị na-enye gị ihe ndị ga-enyere gị aka iwuli gị elu, ime gị ka ekwusi ike n'ime onye nwanyị. Onye ọzụzụ atụrụ Kumuyi ga-abịa ịkụziri anyị ihe anyị ụzọ ka anyị ga-esi anweta ịhụnanya nke bụ Jizọs Kraịst. Ụfọdụ mgbe gị ha gị sị, onye eyiela onye a, enwee njirimara nke a na-ahụ n'ime ha. Otu a ka ọ dị. Dịka anyị na Jizọs Kraịst na-anọrị, dịka anyị na Jizọs Kraịst na-anọkọ, dịka anyị na Jizọs Kraịst na-eri na-aṅụ, anyị na-enwe oyiyi Kraịst, anyị na-enwe ndị dịka Kraịst, ndị nke dịka Kraịst n'ime anyị. Ahụ anyị asị, onye a yiri Kraịst, onye a dịka Kraịst. Ya mere, dịka anyị na-ekwu okwu banyere odudo nsọ nke a, anyị wee mara na anyị pụrụ inwe izu oke na nnwere onwe. Nke ọzọ bụ ịkụnye ụdị nke Kraịst n'ime anyị, na oyiyi Kraịst bụ nke akụnyere n'ime mmụọ anyị. O wee gwa anyị n'akwụkwọ ndị Rom isi 8 na-agụ amaokwu 29, ndị Rom isi 8 amaokwu 29, ọ sị, n'ihi na ndị o buru ụzọ mara, ọ bụkwa ndị ahụ ka o mere ka ha bụrụ ndị emere ka ha nwee oyiyi nke ọkpara ya. Odudo nsọ ka ha bụrụ ndị emere ka o yie oyiyi nke ọkpara ya, ka ndụ anyị na-ebi na echiche anyị na-eche na ọtụmatụ anyị na-enwe, mkpebi anyị na-eme, ọ ga-abụ nke ga-adị ka Kraịst na ya onwe ya na-eche, na-atụ atụmatụ ahụ, na-enwe mkpebi ahụ, na-eme ihe ahụ nke anyị na-eme. N'ihi na ụdị nke Kraịst bụ nke akụnyere n'ime anyị. Nke abụọ bụ ime ka ọdịdị mgbe ọhụrụ ahụ guzosi ike, ime ka ọgba ndụ ọhụụ ahụ guzosi ike. N'akwụkwọ ndị Hibru isi 8 amaokwu nke 6, ma ugbu a o nwetawo ije ozi ka mma, site n'otu a ka o si nwetakwa bụrụ onye na-anọ n'anya nke ọgbandụ dị ọhụrụ, nke kacha mma, nke buru ụzọ mee ka ọ n'oguzo ike na nkwa buru ibu. Amaokwu nke asatọ sị, n'ihi na mgbe ọ natara ịta ụta, ọ sị, lee, ụbọchị na-abịa, ka onye nwe anyị kwuru, mgbe mụ na ụlọ Izrel na ụlọ Juda ga-agba ọgbandụ ọhụụ. Mgbe ọgbandụ ọhụụ were ọnọdụ, lee amaokwu nke 10 sị, n'ihi nke a bụ ọgbandụ ahụ nke mụ na ụlọ Izrel ga-agba mgbe ụbọchị ndị ahụ gasịrị, ka onye nwe anyị kwuru, m ga-etinye iwu m n'uche ha. Ọ bụ odudo nsọ ka ọ bụ. Aga m etinye iwu m n'uche ha. Ya onwe ya ga-eji aka ya mee ya. Ọ bụghị dịka onye ọzọ atụrụ na-agwa ndị otu nzukọ ya, ugboro ole ka m ga-na-ekwu okwu a na-ekwusi ike, ugboro ole ka m ga na-ekwu ihe a, anyị kwuru ya n'afọ gara aga, anyị kwuru ya n'ọnwa gara aga. Ọ bụrụ na anọghị ya, echefuru m ya echefu. Mgbe bụ nke edere n'obi gị, gaghị echefu iwu Chineke, okwu Chineke nke si n'ụbụrụ isi wepụta ya, tiga ya n'obi gị. Ọ sị, m onwe m ga-etinye iwu m n'ime obi ha, deekwa ya na mbadamba obi ha. M ga-abụkwara ha Chineke, ha onwe ha ga-abụkwara m otu ndị. A ga-agbanwe gị ka ị bụrụ onye dị mma. Dịka a na-ele gị, dịka a na-ahụ gị, dịka ndị ọzọ na-ele anya na ndụ gị, wee hụ ihe dị iche, hụ ihe dị ọhụrụ n'ime ndụ gị, gị wee na-elekwasị anya, na-ahụ, na-eme, na-adị ka Kraịst, na-adị ka ụdị na-enwe oyiyi Kraịst n'ime ndụ gị. Mgbe ahụ anyị nwere omume nke anabata bụ nke anyị pụrụ ịnapụta n'ịbụ onye nwere ojuju afọ, inwe ojuju afọ. Mgbe anyị bụ ndị edoro nsọ, ọ na-enye anyị omume nke ịbụ onye edoro nsọ. Ya mere,
ịbụ onye na-asọpụrụ Chineke n'ime afọ ojuju bụ ịsọpụrụ Chineke. Timoti nke mbụ isi isii amaokwu nke isii. Ya bụ enwekwara ịbụ onye na-adịghị enyo enyo, ịbụ onye na-adịghị enyo enyo na akọ na uche gị. Anyị nwere ndụ na-adịghị enyo enyo. Ndụ gị bụ nke zuru oke. Akọ na uche gị na-agbakwara gị ama n'ọrụ ndị ozi isi 24 na-agụ amaokwu 15. Na ime nke a ka mụ onwe m na-arụ onwe m ụka. Ka bụ onye ozi Pọl na-ekwu okwu. Pọl asịghị abụ onye nkwusa, abụ onye ozi, abụ m nwoke nwere iche isi, enwe onye pụrụ ịma m aka n'ihu, abụ m onye a maara dịka onye mbụ, dịka onye ozi, abụ m iwu nye onwe m, ndị ọzọ apụghị imetụ m aka. Onye ọzọ atọrọ eme otu ahụ, ndị ọzọ ha agaghị aga ebe ahụ. Onye ọzọ atụrụ ị na-aga ya. Ndị ọzọ apụghị ịṅụ ihe asị aṅụla maọbụ na nzuzo maọbụ n'ihe. Onye ndu ị na-aṅụ ya. Abụ m onye mbụ, ọ dị iwu nke na-achị m onwe m. Ị ma na ndị na-emebi iwu ha agaghị aga eluigwe. Ọ bụ na ị bụ onye dị elu, onye na-edu ụmụ nwanyị ịdị elu, onye ọzọ atọrọ nwanna nwanyị, na ịbụ onye na-adịghị achị achị, bụ onye okwu Chineke na-adịghị achị. Akọnuche gị bụ nke nwụrụ anwụ. Akọnuche gị bụ nke ya dara mma ọkụ, na-agbasa udo n'ebe mmadụ niile nọ, ya na ịdị nsọ ahụ nke onye na-enwe ya agaghị ahụ onye nwe anyị anya. Ozugbo akọnuche gị bụ nke ewepụrụ, ị nwere ike na-eme omume otu o si masị gị, na-ekwu okwu otu o si masị gị, na-eme ihe ọbụla nke ị chọrọ ime. Ije ozi gị, ọkwa gị ewe bụrụ nke na-ewere iche isi n'ebe ndụ gị, na ọ bụ naanị ị na-eche, ị naghị eche echiche maka ndụ na-adịghị enyo enyo nke akọ na uche gị na-agba ama. Pọl onye ozi wee sị, n'ime nke a ka m na-arụ onwe m ụka, ka m nwee akọ na uche na-adịghị asọ ngọngọ mgbe niile. Mgbe ụfọdụ ndị mmadụ n'ebe ahụ na-ele m anya, mgbe ụfọdụ nwa ọdịghị n'ebe ahụ, mgbe niile, mgbe ị nọ naanị gị, mgbe ndị ọzọ nọ gị gburugburu, mgbe niile na nzuzo ma n'ihe, mgbe niile ka m na-enwe akọ na uche na-adịghị asọ ngọngọ n'ebe Chineke na mmadụ nọ mgbe ọbụla. Ihe niile ebido na-agbanwe n'ime ndụ gị dịka ị na-aga ije n'ime ịdị nsọ. Ihe niile gbanyere ndụ gị si n'ala ala nke obi gị wee pụta na ihe a na-ahụ anya. Ihe mmasị gị ewe na-agbanwe. Ihe gbasa okwu Chineke abụ ihe na-amasị gị dịka ị na-aga ije, gị na-aga ije n'ihe nke Chineke, dịka ị na-eche, dịka ị na-aga gị na-anabata, obi ma na-akpa gị na ị na-aga ije n'ime Kraịst. Ihe niile na-amasị gị abụrụ ihe gbasara Kraịst. Ị na-ewere ndụ gị nyefee onye nwe Jizọs Kraịst ugbu a. Ọ ga-asacha gị, ọ ga-eme ka ị dị ọcha, ọ ga-agbaghara gị, ọ ga-enwewa obi ahụ. Ọ bụ na ị na-ewere ndụ gị nyefee Jizọs Kraịst onye nwe anyị ugbu a, maka ya onwe ya ime gị ka ị bụrụ onye nwere ndụ. Naanị wele aka gị elu, onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Naanị wele aka ahụ elu, onye nwe anyị gọzie gị n'ebe ahụ. Onye nwe anyị gọzie gị, imeela. Wele aka gị ahụ elu, wele aka gị ahụ elu. Ọ ga-eme ya n'otu ntabi anya, ọ ga-eme ya n'eleghị anya n'azụ, ọ ga-eme ya ugbu a. Ozugbo ịkpọkuru aha onye nwe anyị, onye ọbụla nke ị ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Naanị kpebie n'obi gị, si na mmehie gị wezụga onwe gị, si onye nwe anyị, ọ na-ewute mbụ mmehie ochie gara aga, ọ na-ewute mbụ m gharịpụrụ gị. Onye nwe m, abịala m ugbu a, ọ ihe mere m ji wele aka m elu, gbaghara m. Ọ ga-eme ya, ọ ga-agbaghara n'otu ntabi anya. Onye nwe anyị gọzie gị, wele aka gị ahụ elu, gwa ya ugbu a, onye nwe m, abụ m nke gị, naanị gị ka m bụ nke ya, naanị gị. Abụghị m nke ekwensu ọzọ, abụghị m nke ndị na-eme ihe ọjọọ ọzọ,
abụ m nke gị kpamkpam, gbanwee obi m, mee ka m dị ọhụụ, nye m nzọpụta n'obi m. Kelee ya na o meele gị ya. Ọ naghị ajụ onye ọbụla nke na-akpọku aha ya n'obi ọcha. Gwa ya, ana m ekele gị onye nwe m, ana m arịọ na-anatakwanụ, amaara m na imewo ya. Aga m eso gị kpee ekpere ugbu a. Nna anyị, n'aha Jizọs, ndị a niile bụ ndị nyefeworo onwe ha nye onwe ha n'obi ha nye gị, onye nwe anyị, gbaghara ha n'aha Jizọs. Dịka nkwa gị si dị, wepụga mmehie ha niile, were mmehie ha niile tinye n'ime oke osimiri nke nchefu nke Chineke, ka ha ghara ịbụ ndị a ga-echetakwa ya ọzọ megide ha n'aha Jizọs. Mee ka amamikpe ha pụọ, mee ka ihe niile na-atụ ha ogwu n'obi pụọ, mee ka adịghị ike ha pụọ. Ana m arịọ onye nwe m, mgbaghara zuru oke ka inye ha, nnwere onwe pụọ na mmehie ka inye ha ugbu a. Ka amara gị bịa bata n'ime obi ha, mee ha ka ha bụrụ ndị ọhụrụ, nwoke na nwanyị, ndị nta na ndị ukwu, ndị nwere nzọpụta nke onye nwe anyị n'ime obi ha ugbu a n'aha Jizọs. Ana m ekele gị onye nwe, maka ama m na imeela ya, ama m na imewo ya, ka anyị kwere na imewo ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Ụmụnna anyị niile, ndị nwoke na ndị nwanyị, ụmụntakịrị, ndị na-eto eto ebe niile, dịka anyị na-ejikọ anyị na onye nwe anyị n'abalị a, ihe pụrụ iche ga-eme na ndụ gị. Ọlụ ebube a na-atụwaghị anya ya na ụmụnna anyị ndị nwoke na nwanyị, ndị na-aṅa anyị ntị site n'igwe dị ekwu okwu. Obi m na-abịa n'ebe ị nọ n'ụzọ pụrụ iche, dịka anyị na-ekpe ekpere, dịka anyị na-ekwu nsọ. Enwere m gị n'obi n'ebe ahụ ị nọ, n'ụlọ gị, ebe ọbụla ị nọ. Ike nke Chineke, ọlụ ebube nke na-atụghị anya ga-eme na ndụ onye ọbụla n'aha Jizọs. Gịnị mere ka anyị kpekọta ekpere ọnụ ugbu a? Nna anyị na-ekele gị maka oge awa. Anyị na-ekele gị maka n'oge ekpere a, anyị na-arịọ gị onye nwe anyị na ị ga-eme ihe pụrụ iche sitere n'eluigwe na ndụ onye ọbụla n'aha Jizọs. Zọpụta ndị ahụ na-agba mbọ ka ha nwere onwe ha pụọ na mmehie, nyeghachi ndị daghachiri azụ ndụ ha, mee ka ndị kwere ekwe dị ike. Ihe ọbụla bụ ọrụ ebube nke nnapụta nke ọgwụgwọ nsọ ka anyị chọrọ, ana m arịọ ka ịrọpụtara onye ọbụla, metụ ndụ ọbụla aka n'aha Jizọs. Anyị na-agụ ya na imeela ya, anyị ga-agba ama ya n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Imela na isonyere anyị na-agba nke ọzọ nke GCK kwa ụbọchị, ọgbakọ zuru ụwa niile ọnụ, ebe Chineke na-awụsa anyị ngọzi ya na ịhụnanya ya. Anyị nọkwa ebe a ịnọnyere gị. Chineke chọkwa ịnọnyere gị ruo ogologo ndụ gị niile. Ọ bụ enyi nke na-adịgide ruo oge ebighị ebi. Ị pụrụ ịnọnyere ya. Obi dị anyị ụtọ otu isi nọnyere anyị. Ebe dị nkenke ị nwere ike iji sonyere anyị wụ na www.gckhq.org/connect. Biko sonyere anyị n'ekwentị. Chineke ga-ezute gị dịka ị na-esonyere anyị mgbe ọzọ, ka iji nwetakwa ihe a na-enweta n'aka Chineke mgbe ọbụla ị na-esonyere anyị. Anyị hụrụ gị n'anya, Chineke hụrụ n'anya. Anyị na-achọ ime ịnọkwa gị, nọnyere gị, ma gị nwa nọnyekwara anyị mgbe ọzọ anyị ga-abịakwa ọzọ na agba GCK kwa ụbọchị nke taa. Imeela.